Yeah, my people, I know say all of you remember Chisom from Ebonyi State, where Honorable Chinedu arrest the young guy, carry and put for sale, from cell to prison. This young boy there for prison. As I'm talking to you, this young boy where they see Chisom, Igbo youth movement talk say they want to know what is going on in this case. Igbo youth movement, they went to Ebonyi State to know exactly what is going on. When I go watch the video, they will go to Ebonyi State to know exactly what is going on, to know whether what this young guy, Chisom, waiting Chisom the talk, whether not lie or truth. They want to know how to close the case. But as they go to meet Igwe, because in Chisom community, they have two kings, and the kings no say they are coming. They no see any king. His Royal Highness as I Obudu, they no see the king. They went to the another king, His Royal Highness King Dominic. Story there, they no see them. People they run away to speak out about Honorable Chinedu. Then they're afraid to speak. Now, after everything, they went to Honorable Chinedu house. Gate man no even one open gate for them. Because according to them, the gate man don't get information that Igbo youth movement, they are coming to Honorable Chinedu house. They no even open gate for them. Then talk say Honorable Chinedu not there. As I'm talking to you right now, Chisom is still there inside cell. I will not talk much to him. I want Mekuna hear from them and know exactly what happened. Ebonyi no tata wo Ebonyi State. Na nke Igwe is that this king? Igwe Dominic. Igwe Dominic eze alo ka anyị bịara maka okwu banyere Chisom achọ bụ one of our youth eji anyị si ka anyị bata Ebonyi State ka anyị mara ihe kpatara ejiji die for how many months now. Igwe ka anyị chọrọ wee bịa. Then we have contacted with him, us na apụlapụ, but we are still waiting for his response maka us na akpọchi anya immediately. Ọ bụrụ unu n'anya na take the camera around. Una fụ na ebe anyị nọ. So una fụ ebe anyị nọ. Ebe a ka a na-akpọ Amago Ikwo ka anyị nọ n'Ebonyi State. Ụbọchị tata wụ today's date 29th of December 2025. So ụmụnne anyị si na anyị ga-abịa unu sendịrị ma erutego m. We are waiting for the king. Ka anyị baa n'ime. Igbo bụ Igbo. Dị ka anyị si wee kọwa na mbụ. Na nke the first Igwe ka anyị bịara maka the two communities. Nke a bụ nke Igwe Dominic. And ihe anyị bịara na nke bụ na onye ọ bụ overall Igwe. Before ndị be Chisom achọ enwe second community. Now anyị abịago na nke Igwe Dominic being the supreme king here. Ọ bụ na ya nweta wulie. Though he later called back. Na akọwata na ya na Igwe nke ọzọ. Even na ya na Igwe be community Chisom fa nwebe fa gaba na ha ga-egafe gọvanọ. Yes, anyị gwara fa the two before anyị abịaba. They are aware of our coming. So Igbo bụ Igbo ebe anyị na-achị ije na-abụ na the other community Chisom ahụ ka anyị ga meet the Igwe of their community. Anyị lukwu ebe a confirm na eziokwu na anya nwa na nwunye anọkwulu. Anyị agaba na nke Chinedu Oga maka na anyị nweta information nọ in town. Anyị ga-ejije meet nyanwa bụ Chinedu Oga asị kpọrọ Chisom achọ wee kpochie. Anyị ruzie na nke ọ bụ na ọ nabata anyị fine. Ọ sịkwa na anyị pụba anyị apụba. Anyị batazi anyị kọrọ unu anyị si ojete. Ndewo unu n'anya fụ na audio coordinators, some of the coordinators so ebe. The coordinator of Ebonyi State na ebe already. From Anambra, 2 coordinators. Second coordinator
with 2 coordinators kwano kwa eba na help anyị menya ob video kita si Enugu wee bịa so anyị sky kwaru nke anyị si ejete ndewo anyị na proceed to be Chinedu Oga bụ community Chisom maka na ihe abala nna anyị onwere onye anyị ga-agbara ọsọ ndewo biko na unu ewe n'iwe na-enwere egwu na-agba ebe anụnwa kama ka ngwu na ife o kwuru bifo na-egezie ka esi wee jajụgasị ndị vileji ajụjụ ọ na-akọwa na ebe onu fụrụ fanọ kịta abụ na nke Honorable Chinedu onye nke kpuje Chisom wee je tinye n'ime ụlọ nga na ka fa lutere ebe anụnwa wee kụọ aka na onye nche Honorable Chinedu na ọ na-ederefe anya ugboro na-abụ wee kwachikọrọ ụzọ fa na onye ederefe ohere ka fa bata abata and na fa amakwanụ na onye nke bụ Honorable Chinedu na ọ nọ n'ụlọ ebe a mana ọ chọghọ ka ọ fụfa na o kweghọ ka fa batakwanụ na kịta anụnwa afa na ebe a wee na-ekwu ife anụnwa na ọka ndị mmadụ mmadụ na fa bịara na be nya bụ nwoke kama na o kweghị emepelụfe ụzọ na fa ya ejegasịzi na kọmuniti kịta anụnwa ka a jụọ ndị mmadụ ajụjụ n'ife gbastalụ ya bụ Honorable Chinedu and Chisom onye nke Honorable Chinedu kpojezi wee je tinye n'ime ụlọ nga maka na Chisom pụtara n'ihu akwụkwọ na-agwa ndị mmadụ na Honorable Chinedu unu na-afụ ebe a na ọ bụghị ezigbo mmadụ na o wekọji akara aka ndị yutu na ya bụ nwoke na-eme mpụ dị iche iche na kọmuniti fa we sign a governor for Hana Lodge. I'm on a governor's lodge. I'm not going to get Eba. So, no Eba. So, I'm here, but I get a catchy dog. The cocaine a bit to me. Then I get you as a wine haga. I need to go to some. Now, son, Eba. So, I'm not going to lodge. I do Government house. Government house. I was okay. I do Chisom. Ihe na-abịa ebe a bụ esendera anyị esend ka anyị ga-ebu unu ka amala ihe eji ochukwu Chisom n'ime ụlọ nga ife niile Chisom kwuru ka enyocha ya mara ka eziokwu ọ bụrụ na eziokwu anyị mara ka esi yọwa sị kpọpụtara ya anyị oke na n'ife anyị na-ekwu ọ bịa bụkwa na ihe Chisom na-ekwu na-ezie ya anyị abịaghị ọ ya kpatara anyị isi ka anyị lukwe maka na otu anyị fụrụ anyị bịakwa ndị sendekwara anyị ma ndị bụ unu onye ahụ kọdinetọ ndị Ebonyi steeti platform all can do is only a man and send a number to never bank and I'm going to yeah coordinator can never state when I'm on there Mua when ya Anambra is okay now when you can make video Alabama side ya we want Christmas can Chatamoto, driver when you do Chatamoto, so to type so I buy you must see when you say Boni. And the Boni no more and just so you have to buy a phone market. I couldn't You can show them the video of Nkigwe. We are from there now. The only thing about here Abrono all for Maka or them everybody. Otobu Chisom ta. Onwe kibro onye nka echi. Onwe kibro another person. Onwe ke self onwero di ime. Akrobi poche. So but we want to know kamera obuna Chisom as he said na agba Chinedu Oga gbokuru. No choko maybe shafia n'iho na emero. Anya nwa ama support ya. Mana obukwa na Chinedu si na Chisom amadendo because no eziokwu. We want justice for him. Okay. And of justice for him. So onwere information unu ga-enye anyị bụ nke doro na ya na-ekwu ya. Unless is kwa unu chọkwa no biko unu eweniwe. Unu ndị ga-apụ ka amalụ unu we ka esi Biko genent unless ọ bụkwa unu si ndị Igbo atị n'aka na ya. Anya hapụrụ unu. Chebe ba anyị na-eje. Because na ọbụla ọsọsọ unu abụ ihe anyị na-abịa for isi. Anyị ga n'ọfịa. Anyị agago n'ọfịa onye ọbụla nọ online ga-ama maka Igbo YouTube movement. Anyị ejego ma n'ọfịa ebe egburu ma ndị Igbo be anyị ebe ahụ je setụrụ ihe na-ese. So nke unu abụrụ izi koja abịa Igbo. Oles ka unu sikwa na unu ga-emewe ihe dere a. Anyị nọ nwaanyị anyị na-alụ anyị kọrọ ndị zitere anyị. Anyị gwa ndị be anyị nọ n'ụwa niile na unu si hapụ okwu.
because since so to come on that party I see go from here mere investigation ka man enwe ne onye ogwu kwere isi n'ebe ọzọ again onye ka ji osun onye ya kwa wula anyị ihe mere so that because na ke sikwe na eme ihe bi n'ọnụ ya if I go to give you that na ke Chinedu oga jeme yes and we went there to meet him directly so na to no jo o nwe ihe unu nwere ikọwala anyị na akọwala ọ nwekwana ihe unu nwere ikọwala anyị anyị ejebe ọ na-abụzikwa na nwanne anyị nwoke Chisom achapụtala na agwa anyị na ọpụtago ndị mmadụ stọpụ ide stọpụ anyị je mara ihe na-esi ma ọ na ọ bụrụ Chinedu bụ ihe ji ya na onunwa bụ ihe ji ya na ma ọ na ọ just may travel you can still tell us sorry so ma masu tra igbo ihe mmasị ba so banyị ndị bụ na mara mba ma bụ onye eze onye ọkọchọ hori so ọtụ nwere ikwe dịkwa okwu ka ndị ọ dị mma ga ọdịnihu ọbụla bụ n'uti banyị nwoke ma ọnwa anyị ma ọmụma anyị ma papa anyị ọ dị mma ya ndị so ọ bụla because before I'm Jack kpọọ nwegiri m ikwu ibun pụtara anyị ojihole mere ibun ọ dị wetụwa dị tinu ugboro yọta ndị wana anụ bụ ndị isi anyị ndahosheshi dechidi nwe steeti anyị but yọta ọsụtaghị ama dị ifo ndị adị anya ma ata kwesịrị ide ga-asa ngọ ọbụla hụrụ m eze ọbụla chọrọ obodo m nakwa ndị nta dịmọchọ ga nwere niile dị n'abata yọta so ọbụla enwe na akọrọ anyị ọ bụkwa na otu hụ na akọrọ anyị nwere ike nata mụ nọmba maka ibu na onye land ebe in case enwe ike join the platform ya kwuo ya kwụ ya then mege ya kwatara anyị ifoma yeah ụmụ ya bụ njikwa ahụnụkwa kwatara Igbo Youth Movement ọnụrụbe nwanne agba n'ọsọ unu n'anya fụ na ebe anyị nọ na nke Chisom achọ we have traced the village gogogo wee bịa but it was unfortunate enwere onye obi kara ịkọwala anyị ihe mere because of the level of intimidation from investigation anyị go so far enwere video nke ị ga-ebu ụzọ nene ọ bụ na iwọcha ihe onyonyo anyị fụ mgbe anyị zara kọl so aga m ala gị ka nwanne anyị nwoke bụ onye zara kọl kọwara unu ihe a zụtara na kọl ụmụnne m ana m ekele unu njem anyị bịara n'Ebonyi steeti taata na nnukwu ọrụ dị na Kelechukwu Chinonso Anambra steeti coordinator ihe nji gbapụ ya ọsọ bụ na ihe mfụrụ ebe a nwa o juru m anya ju m ọnụ nke bụ na ị nwere ike ịbịa n'obodo otu a obodo niile anọ n'egwu maka ofu onye anyị ejegobe Hon Chinedu ọga asa anyị na ọ nọrọ ya jekwa ebe igwe Dominic igwe sa anyị na o jebe gọọmenti haus jekwe igwe nke bụ igwe ebe Chisom fakwa asịkwa anyị na o jebe gọọmenti haus ndị niile anyị fụrụ ebe a egwu ji onye ọbụla aka onye ọbụla na-atụ egwu na ọ bụrụ na ya tụọ aka si na ebe Chisom fa na anyị akpọchi ya mana Chineke megidere fa chọta befa agbanyekwa na anyị lụrụ ebe afọ egwu katakwa na ebe anyị bịara nwanne ya nwoke nke anyị na-ekwu na fon o wee bụ na nwanne ya nwoke na-akọwara anyị dat na Chinedu ọga bụ ọga ya na empowerment o mere na item bubeva na ya nwesoro ihe benefit ya na ihe Chisom ji ekwube online na ọ bụ na Chisom gwara ya ya nwere ji nwa agakwu Chinedu esetụrụ ya mana ebe ọ bụ na Chinedu agwaghị ya Chisom agwara ya nwa wee je kwube online na ya na onwe nke ya na aka ya adịghị ya na Chinedu ọga bụ ezigbote ọga ya even ya kpọ ya na fon na ọ na-aza ya kọl so anyị wee na-asị unu na egwu dịkwa na ya na nwanne ya abụghị so na ya na nwanne ya abụghị nwanne maka na ọ gwaghị ya bifo okwu so na ihe ije anyị jere taata ya atagwa nke wee ezigbo afụ unu cheku na afọ ife na-akụ this is 3 minutes past 4 ije anyị malite since 7 o'clock mana gịnị ka anyị ji wee bịaba obodo a ka e wee ma na ihe anyị kara na anyị ga-emeleli ya anyị natazie anyị ga-achọ second option unu ga-afụchasịkwa vidio ebe anyị ga-ama nke Chinedu ma igwe Dominic maka na anyị sị ọ bụrụ na ogbugbu ka anyị egbu anyị ncha ga-anwụ mana otu ọ dịgwara ona ọ ka nwekwara ndị gwara anyị okwu mana anyị achọghị ka unu fụ ilu ha maka ofu egwu a na-atụkwa mana anyị batazie anyị ga-atụsara unu ihe ndị ọzọ dịka o si wee dị daalụ ndị be anyị egwu dịkwanụ n'obodo anụnwa mmadụ nọ na kọmentị wee na-asị na nnukwute agha dị n'obodo unu na-afụ kịta anụnwa na obodo anyị jiri enyemaka na amalụ ka ndị yutu anụnwa bịara ije a ya esi wee nyere obodo anụnwa aka na fabiko gbaa mbọ ka enyere obodo anụnwa aka na si ka a ya esi wee bata n'obodo ma igwe na-achị obodo onye ọbụla na-atụ egwu ma nne ma nna ma ụmụazị na fa ya ekwu na ikwuo akpụrụ gbochie na lọya bịakwuru maka Chisom na-akpụjekwu lọya wee tinye n'ime ụlọ nga ọ na-abụ na igwe ndị obodo a
ụhụ na fa amụghị na ndị a na-abịa agwara fa na fonu na fa na-abịa ebe fa ma na tata na fa ya eje nzukọ jefu gọvanọ kedu ife mezie na fa agwaghị ndị yutu na fa ya anya fa gba nkịtị fa bịa onye ọbụla zoo sizie na fa nwere mitin witi gọvanọ onye nke bụkwuzi Honorable Chinedu zokwuo n'ụlọ bie ịtụrụ mmadụ nga ndị yutu bịa ka ịgwafe ife bụ iwe iji tụ ya nga ka a maa nọ nke a ya ayọghị mgbaalụ gụ na onye nche unu mechie ụzọ asị na ijewekwula ebe nwa ofu onye na kọmentị wee na-asị ndị yutu bịara ije anụnwa na fa mmadụ ka fa ya esi wee nyelu ndị obodo a aka na fa gbaa mbọ ka fa nyelu obodo a aka na nnukwute agha adụ